Today will be first and the last. This is a warning to Yoruba men. Today will be first and the last we see any Yoruba man coming on social media to talk about Igbo people. I said today will be first and the last, because you... Please, my fellow Biafrans, follow me carefully and watch this particular video, because this Igbo-based American soldier don't finally come out to send a serious warning to all the Yoruba men, telling them not to call Igbo people in any situation, that we Igbos are not going to do what they are saying. So just take moment of your time and listen to him so that you understand what he's trying to say, because we the Biafran people, we are not going back, and we are not going anywhere. So this message is for all the Igbo people, and this message also is for all the Yoruba people. This is a serious warning that everybody need to know. Thank you, and may God continue to bless you on love. Bikonu unu gbasa ozi a ka o rutu onye ọbụla bụ onye Igbo. Nna m sị na agha amara ọkwa ọ naghị eri nwa ngwọrọ. Agha amara ọkwa anaghị eri nwa ngwọrọ. Bikonu ndị Igbo unu gee ntị. Enwe protest ọbụla ha na-achọ ime n'obodo a, onye ọbụla bụ onye Igbo, unu esokwala ha aga eme that protest. Enwe protest ọbụla ha na-achọ ime, si na ha na-achọ ime protest ka erilizie ndị eji ndị terọrist ya kpụrụ kpọkpụọ n'ime ọhịa. Ụmụaka ndị terọrist ya kpụrụ kpọkpụọ n'ime ọhịa, ha sị na ha chọrọ ime protest. Unu esokwala aga protest ahụ. Ihe m nwetara, information m ji n'aka na unu anwakwala anwa. Dụọkwa nwanne gị ọdụ, unu dụọkwa onye ọbụla ọdụ. Ebu VDM rate bụrụ onye Igbo. Enwekwa protest ha kpọrọ sị na a na-aga ime protest maka ndị a na-ekidnap mmadụ, maka ndị terọrist ya, ka ha kwụsị release ndị ha ji eji n'ime ọhịa. Anwakwala anwa atụ ụkwụ dị a asị onye Igbo. Nna m sị agha mara ọkwa anaghị eri nwa ngwọrọ. Biko unu gbasara m ozi a. Information m ji n'aka na ọ bụ ihe m ga-abịa ihe akwụwe. Nkwuwe ihe a na ha nwere ike ha achụwa m. Biko na-egburu n'ikpere n'ala ndị Igbo, bikonu unu rie adụ duo onwe unu ọdụ. Unu anwakwala anwa eso ha aga eme protest ọbụla ha sị na a na-aga irilizi ndị eji ndị terọrist jidere. Unu esokwala ha, bikonu unu esokwala ha aga eme protest ọbụla. Kwanyere onwe unu ugwu. Kwanyere onwe unu ugwu. Enwekwago onye egburu na-apụta ọzọ. Unu ma na ha ahụghị anyị n'anya. Bikonu m na-arịọ unu dịka arịrịọ. Bikonu unu gbasa ozi a ka o ritu onye ọbụla bụ onye Igbo ntị. Bikonu ka anyị sevụọ ndụ anyị, ka anyị sevụọ ndụ ụmụnne anyị. Bikonu unu gbasa ozi a. Onye ọbụla bụ onye Igbo, bikonu unu esokwala ha gaa mee protest ọbụla ahụ. Mgbe ọbụla ha kpọrọ protest na obodo bụ Nigeria, unu esokwala ha aga ahụ. Bikonu arịrịọ ka m na-arịọ unu. Today will be first and the last. This is a warning to Yoruba men. Today will be first and the last we see any Yoruba man coming on social media to talk about Igbo people. I said today will be first and the last, because you people doesn't want to talk to Igbo people. Look at what is happening in your place. Do you think that such thing will happen in Igbo land, and people like us, we Igbos, will keep quiet? We will not go to that bush and rescue our children? You people are only good in noise making. Yoruba men are useless people. You people doesn't want to become men. Imagine what Fulani is doing to you people. What you people know is Owambe, eating poma and pepper. Nothing. You people cannot act like a man. Fulani know us. Go and ask Obasanjo. Ask Obasanjo now how Igbo people behave. We are warriors. Forget about all those things. Only that we don't have iron. Only that we don't have iron. We are warriors. Both that and Asare Dokobo is making noise in the River State, making noise, talking to Igbos.
Only that we never, if we have iron, we will, after even after the I get the day in Ando. We are born warriors. That is how we know. Yoruba men, you people are, I don't want to see any Yoruba man that will come out for this social media talking about Igbo people. Go to the bush and rescue your children. Useless men called Yoruba men. I saw a lot of video of people encountering of raising funds to rescue the children. But I must tell you the truth. Any person encountering of raising funds to rescue these children, you are evil person. Nnamse, I know some of you will not understand what I'm saying because I say it in Igbo language. Because those people are not your children. Those women are not your sisters. That is why you are encountering it. Not to raise funds to rescue them. When they beheaded the teacher, what do you people do? And you are waiting for the government who cannot do anything to go and rescue them. Government that calling those people prodigal son, is it the people that will rescue them? Government that reintegrating these people into society, paying them, is it the people you will hoping to go and rescue those children? Any person saying that raising funds to rescue these children is not advisable is a bad person. And it must surely happen to your own family for you to feel the pain. Because you are not feeling the pain. If you are feeling the pain, you will not have God to come out and impose of raising funds to rescue these children. Why you know that? The government himself, they are not interested. The politicians, they are not interested. They are moving up and down with security. What did these children did? Imagine these children under the rain inside the bush, and that children is your own child. How will you feel? I'm asking you that, saying that raising funds is not good. These children are inside the bush. How will you feel if that children is your own children? If government cannot rescue these children, let each and every one of us raise funds to rescue them. Or are you people waiting when they buy them? Are you waiting when they buy them before you can raise funds to rescue them? Evil people everywhere. Bikonu, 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 unu gbasa ozi a ka o rutu onye ọbụla bụ onye Igbo. Nna m sị na agha amara ọkwa ọ naghị eri nwa ngwọrọ. Agha amara ọkwa anaghị eri nwa ngwọrọ. Bikonu ndị Igbo unu gee ntị. Enwe protest ọbụla ha na-achọ ime n'obodo a, onye ọbụla bụ onye Igbo, unu esokwala ha aga eme that protest. Enwe protest ọbụla ha na-achọ ime, si na ha na-achọ ime protest ka erilizie ndị eji eji, ndị terrorist ya kpụrụ kpọkpụọ n'ime ọhịa. Ụmụaka ndị terrorist ya kpụrụ kpọkpụọ n'ime ọhịa, ha sị na ha chọrọ ime protest. Unu esokwala aga protest ahụ. Ihe m nwetara, information m ji n'aka na unu anwakwala anwa. Duokwa nwanne gị ọdụ, unu duokwa onye ọbụla ọdụ. Ebu VDM rate bụrụ onye Igbo. Enwekwa protest ha kpọrọ sị na a na-aga ime protest maka ndị a na-ekidnap mmadụ, maka ndị terrorist ya ka ha kwụsị release ndị ha ji eji n'ime ọhịa. Anwakwala anwa atụ ụkwụ dị a asị onye Igbo. Nna m sị agha mara ọkwa anaghị eri nwa ngwọrọ. Biko unu gbasara m ozi a. Information m ji n'aka na ọ bụ ihe m ga-abịa ihe akwụwe. Nkwuwe ihe a na ha nwere ike ha achụwa m. Biko na-egburu n'ikpere n'ala ndị Igbo, bikonu unu rie adụ duo onwe unu ọdụ. Unu anwakwala nwa eso ha aga eme protest ọbụla ha sị na a na-aga irilizi ndị eji eji, ndị terrorist jidere. Unu esokwala ha, bikonu unu esokwala ha aga eme protest ọbụla. Gwakwara n'onwe unu ugwu.
kwanyere onwe unu ugwu. Enwekwago onye egburu na-apụta ọzọ. Unu mana ha ahụghị anyị n'anya. Biko m na-arịọ unu dịka arịrịọ, biko unu gbasa ozi a ka o ritu onye ọbụla bụ onye Igbo ntị. Bikonu ka anyị sevụọ ndụ anyị, ka anyị sevụọ ndụ ụmụnne anyị. Bikonu unu gbasa ozi a. Onye ọbụla bụ onye Igbo, bikonu unu esokwala ha gaa mee protest ọbụla ahụ. Mgbe ọbụla ha kpọrọ protest na obodo bụ Naijiria, unu esokwala ha aga ahụ. Bikonu, arịrịọ ka m na-arịọ unu. ala Biafra mma mmanụ Igbo bụ Igbo nke onye chi na zela ọ ga-adịrị unu mma. Tata bụ Biafra Day. Ana m ayọ ka Chineke nna dị ike na-anabata mkpụrụ obi niile nwụ n'anya Biafra in the name of Jesus. Igbo bụ Igbo ebe onye ọbụla nọ ise nweta ife enyere ndụ aka ka Chineke nna dị ike na-egozie gị n'uju n'aha Jizọs. N'afọ 1967 ka Ojukwu declare sovereign state of Biafra. Ọ gịnị ka o ji wee declare state of Biafra? Ka ndị Igbo na-aje nwere onwe ha rọpụtara nwa onye ndu. Ojukwu ma na average Igbo man wee human capital. Ojukwu ma that we can survive without Nigerians. Nya bụ ọgwụ akwadoro ya akwado maka na Ojukwu atụrụ anya. Oge Ojukwu say my people must go, let my people go. Ọ mara na ndị Nigeria ga-ebu anya bịakwute ya. Ọnya mere na akwado nya bụ ọgwụ akwado. Mana ndị Igbo tachi wee sị na gịnị anyị ga-atụ na ndụ anyị n'ọgụ nwere ọnwa a. No matter ife ọbụla ọ ga-eteki na anyị ga-agba mbọ fụ na anyị mere our fatherland proud. Ka Chineke nna ike na-egozie fa. They were resilient. They fought their battle with determination. Ọtụtụ ndị nwụrụ, millions of lives were lost. I remember the telegram commander nọ n'ụmụ ya ha send Ojukwu mgbe anya dazi karịa. O wee dee Ojukwu telegram wee sị again, the situation here is simply precarious if not totally hopeless. Send the troop immediately. However, we are not giving up. We are determined to fight until we make the supreme sacrifice. We are soldiers who are about to die. Salute you over. You can imagine. They were resilient for the realization of the sovereign state of Biafra. They were determined to put their life. What is the supreme sacrifice? Death. Kashineke Nnadike na-egozie ha nabata mkpụrụ obi ha na n'eze n'aha Jizọs. Aya Biafra agwụgo. Elota m ụbọchị Nnamdi Kanu bịa na be m n'ọcha anụnwa nọ ka Nnamdi Kanu nọ. O wee sị m ụkọchukwu onye amụma nwa Chineke na ọ bụrụ na asị anya kpọpụtaba ụmụ ya niile tinye ha mma n'onu ma nwunye ya ka enwee Biafra na ọ ga-enwe ya. Ifu ka o si anụ ya ọkụ n'obi ka ndị Igbo na-aje nwere onwe ha. Ana m ajụ na bụ Nnamdi Kanu a na-ekwutozidikwa okwu ya a na-ajụtazikwa ese. Igbo ọ ga-anụ na ya Biafra ife nyere anyị nnukwu nsogbu bụ sabotage conspiracy. Ndị Igbo nwere ngwa agha, onye nyere ego ka o jegota ngwa agha gburu ego gbawara ọsọ. Kedu egbe eji anụ ọgụ? Egbe akpụta n'ụzụ n'ọka nke ya bụ itinye mgbọ gbaa egbe ọkụ achalụ na egbe niile ịtọrapụgodi ya n'ala ficha aka ya rapụ ya ka o juo iwe tinyekwa ọzọ. Egbe a na-akpọcha kadum egbe ntụ tupu ị gbaa mmadụ ị ga-abịa nso ịgbazi onye ebulu egbu ya. Ọ ife aka ndị Igbo gabicha ọ ga-anọ ya Biafra kwashi ọkọ sala ọkụ ife afọ ụmụaka ya fọrọ ọbụla etu a mgbanwa ịfụ awọ ịfụ ngwele ịfụ mbala ịfụ agụ ụlọ ha ncha niile bụ nni ịfụ nkịta ịfụ na ma agwọ niile ma ife niile ụmụ anụmanụ niile nwere ntị eke uke niile ọsọ o nwere ebe afọ ha onye ọbụla na-azọ onwe ya. Ụmụaka anyị nwụsịsị ha na-ejere n'akwụkwọ ndị chelo na-aya enye aka. Ojukwu tikwe ụwa niile agbakọta Igbo azụ. Ndị Naijiria ha mere Igbo alụ ọtụtụ ndị mmadụ nwụrụ ka ha nụsị nyaba ya Biafra mgbe Ojukwu 1970 Ojukwu handed power over to Effiong na Ivory Coast. Effiong wee mee broadcast na ya surrender. Mgbe anwa ndị Naijiria golie ụmụ Igbo gbaga na banki ga-eje were ego ha enwe policy of go on na onye ọbụla Igbo ọ bụgo na inwe billions na akaụntụ ị ga-arapụ gị n'ife anyị na ebu 20 pounds leveler. Ndị Igbo wee bee akwafịọ. Mana gịnị na-eme today? Ijee na north ifo nọ ndị enye 20 pounds, ijee na west ifo nọ ndị enye 20 pounds. Ndị Igbo bụ gịnị? Ụmụ Israel Nigeria. Every average Igbo man with human capital. Now ovu nsọ ife anyela anyị nsogbu n'oge Biafra ka na-enye anyị nsogbu tata. Kedu ebe isiokwu na-agba gị ka anyị fụọ nwa anyị n'anya with love and unity? Anyị aga gata aka mana ọ bụ na obi adịrọ n'ofu anyị ama agata aka. With unity we stand, but without unity
we divide.